kedu ife bụ mmiri chi ụwa mmadụ, kedu ife bụ mmiri onye ụwa mmadụ, wee dịrịzịa gaba. Nke anyị ga-etinye ọnụ n'ụbọchị taa bụ mmiri chi ụwa mmadụ. Mmiri chi gị bụ mmiri isi n'ebe ụwa, mmiri be nna gị. Abịa na mmiri be nna gị a isi n'ebe ụwa, ọtụtụ ndị dị iche iche ka ọ gaba abata n'obodo ha, n'ime ezi ha, maka na enwere obodo nwee ụmụnna, nwee na mkpa nwee n'ime ezi. Na ụmụnna unu maọbụ na mkpa unu maọbụ n'ime ezi unu nwere ike inwe mmiri na-abọ maọbụ mmiri na-atọ maọbụ mmiri na-anọ wee dịrịzịa gaba. Ọtụtụ ndị dị iche iche, mmiri nọ n'akụkụ nke a hiri wee hiri mmiri nọ n'akụkụ nke ọzọ, mana ọ ga-enwerịrị mmiri bụ nọọ mmiri ahụ bụ mmiri unu zọịla ụkwụ na ya wee pụtaba ụwa. Mmiri ahụ ka a na-akpọ gịnị? Ka a na-akpọ mmiri isi n'ebe ụwa, mmiri chi gị, mmiri be nna gị. Ọ bụrụ na unu nwere mmiri na-abọ maọbụ ịtọ, ị ga-akaba ahụ chọpụta otu kedu nke ndị be nna gị na-echu n'anya ada, ma ọ ga-enwerịrị nke ndị be nna gị na-enwekarị mmekọrịta n'ebe nya bụ mmiri nọ. Ọ bụrụ na ọ gbagwojuo gị anya, eziokwu na ọtụtụ n'ime anyị si na ife a na-agbazi n'afa kịta adịzi egwu. Nke bụ eziokwu, ọ dịzi egwu, ma afa ma amụma ha ncha dịzi egwu. Ọ ya ka m ji asị gị kaba ahụ ruo ụlọ na be nna gị, jụọ nna gị ha ma ọ bụ okenye maara ife a na-ekwu n'ime mmiri na-aba ahụ dị unu nso na be unu. Kedu mmiri? O nwere otu n'ime ha ndị be unu na mmiri ahụ ka enwecharịkata mmekọrịta karịa nke ọzọ. Maria nọ mmiri ahụ ka a na-ekwu okwu ya. Mmiri ahụ bụ mmiri isi n'ebe ụwa, mmiri ahụ bụ mmiri chi gị. Kedu mmife bụ chi? Asị na chi bụ eke ekele, maka na ndị Igbo mana chi ekekele ụwa dobara tupu ndị ọcha abịa. Mmiri ahụ ka ọ ga-aba asị gị jee kwa ibu mmiri, ị malụ nọ na mmiri ahụ ka ọ dụrụ gị ije wee jekwa ibu mmiri. Ebe ahụ ka ndị gị na ha so wee bịa ụwa nọ. Ebe ahụ ka mmụọ gị na ya so wee bịa ụwa si wee bịa wee pụta. Maka na ndị be anyị tụrụ inu si na anaghị ahapụ isi aka agba ụrịam. Maka na otu anyị nọ, ọ bụrụ na mmadụ bata be gị, onye ahụ ga-ebu ụzọ kụwa aka. Ọ kụwa aka, imegheri ụzọ si abata, onye ahụ abata, ịnabata ya, ya bụ na okwu gị na ya na-abụ enwe isi. Mana mgbe ahụ ị hapụrụ mmiri ahụ ị gbanyere ụkwụ na ya wee bịa ụwa, wee kwala oke na-ebuje elu onye ọzọ, nwanne m, bulie eburu n'obi gị na ị ga-akwagido oke maọbụ bugide ibu mmiri. Ike ụwa agwụ gị maọbụ ike iji ebu ibu mmiri agwụ gị. Abịazielu na ọgbara ọfụ a, mgbagwoju anya wee karịa, nkụzi dị iche iche wee duzie egwu. Ọtụtụ n'ime anyị were na-aghọtafie, ọtụtụ n'ime anyị wee nọrọ na mgbagwoju anya dị iche iche. Ya ka m ji sị ka ntụnye ya bụ okwu ọnụ, jee chọbịa mmiri ahụ isi n'ebe ụwa. Ebe ahụ ka ọ ga-aba asị gị kwado elu, na ị kwesịrị ịkwado elu ndị otu gị oke. Ị malụ nọ na mmiri ahụ ka a na-ekwu okwu ya. Ebe ahụ ka ọ ga-aba asị gị jee kwado elu ndị mmiri gị oke. Ị malụ nọ na mmiri ahụ ka a na-ekwu okwu ya. Ọtụtụ mgbe ka ọ ga-abụ ụfọdụ pụta asịfa na mmiri chi ha dị ịtọ maọbụ ịnọ. Nka ga-atụnye nke ahụ ọnụ, mana nwayọọ nwayọọ ka anyị ga-eji na-akwụ na mmiri a si na be nna gị ka ọ ga-abụ ife gbajuolu gị dọọlụ gị, ijebe ebe a ka ị ga-akwapụrụ ndị otu gị oke. Ebe a ka ị ga-akpapụrụ chi n'ụwa gị oke. Ma ọ bụrụ na chi n'ụwa gị si gị na ị ga-abịa na mmiri melie ife, maka na ọ dị na ndaba m obere oge ụfọdụ ajụba m, anyị akwajekwalụ chi n'ụwa mmiri, chi n'ụwa gị ibu na mmiri. Ebe onye fudebe ka ọ madebe. Nke a wee dịrị gaba na mmiri a dị na be nna gị ka ọ ga-abụ na ife siri gị ike na ị chọrọ ịyọta amala, ibugodo ụzọ jebe ebe a, maka na nke si na be nna gị ka ọ bụ. Maka na ị ga-ama nna gị ha enu wee mafee ha jebe ebe ọzọ. Ọ ya kpatalụ na ije na mmụọ dị n'obodo ọzọ jee ikpe maọbụ ka ije kpesalụ mmụọ ahụ. Ịlụ kpesachalụ mmụọ ahụ, ị ga-eche ya ahụ na-abụ aha ịtọ ụwa niile ya bụ mmụọ ahụ aya alụrụ gị ọrụ maka ifie. Maka na ije n'obodo mmadụ jee kpesalụ mmụọ nọ n'obodo mmadụ ikpe, mmụọ ahụ nọ n'obodo mmadụ iji ekpesalụ ikpe ga-ebinie bịaba na be nna gị ka ọ bịa gwa ndị be nna gị nekwa na mmụọ unu bịakwara na biya n'obodo dị etu a. Kedu ka ọ ga-adụzi ọ bụrụ na mmụọ ahụ bịa na mmụọ be nna gị maọbụ mmiri be nna gị, bịazie bịa ịjụ mmiri be nna gị maọbụ mmụọ be nna gị maọbụ ndị ichie be nna gị, sị ha nekwa na nwa ha nwekwalụ ife ọ bịara kpesa. Kedu ife ndị be nna gị ya agwụ ya na nwa ha agwata ha na ụdị ife adụ? Mgbe onye mba bịalụ be nna gị wee bịa ịjụkwa nna gị na o nwere ife ịbịa kpesarị ya, nna gị wee saa ọnụ wee sị na nwa ya mụrụ n'afọ ejighịkwa ọnụ wee gwa ya ụdị ife a. Kedu ife onye mba ga-eme? Onye mba ga-ebinie tichaa ike ya, nabagodu jee zuo ike, maka na mmadụ ahụ ebichi obi be nna onye ọzọ.
ọnya ka o ji dị mkpa ka anyị hapụzie ide eme ife na ọ ga-ekwe anyị omume, maka na ndị be anyị si na ọ na-awa akpa na ana akpa na ọfọ, ka ọ ka ha ma otu a n'ọnụ. Nka na-echigha azụ ọzọ ịtụnyekwa ọnụ n'ife gbasara mmiri iyi ụwa mmadụ, mmiri onye ụwa, iyi onye ụwa ṅụrụ, iyi ụwa, akpụ ọkalete wee dịrị wee gaba. Nyelu maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu nke kasa nke, tinyelu m okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ ikwuru ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru iwee tụsalụ m ozi a. Ya bụ na ịmụta itinye n'akpa gị, ịmụta tụsa ozi a ka nwanne gị soro wee mụrụ. Ndewonu, ka emesịanụ. Ada ndị gboo bụ afa m, ka emesịanụ.